Negoda yana kan nigi. Negodo na kebe. Obodo marumba. Obodo chuku cholo manya. Obodo chuku do. Nechala anya no choma. Aina lo bae. Apolong kinga. Na mele nogoda na bo yiyo chefu singo. Kesi egumele motasa kesi egumele. Kem obodo na makakwa. Obiye. Eziokwu. Ọ na-arụzi m arụ ịpọ ya nkem. Eziokwu ka m gwa gị. Aga m na-abịa mgbe ọbụla. Ife dunia. Anyị na-alụ nne m ga-afọ gị n'anya. Oge wolo gị dịka nwa nke ya. Ịfụnanya o nwere ebe na oge bulukwu ebukwasakwa gị n'isi. Maka ọgwago m chọba nwaanyị m ga-anụ nchọta ya bụ nwaanyị mụkpọ na te. Nọ ka ya masị ya ka efu nwa m ga-anụ mgbe ọbụla ị chọrọ ịbịa ka gị na ya na-aba na anọkọsị nnọọ. Nke m ịma na nke ahụ abụrụ nso. Mgbe ọbụla m natara n'ụlọ n'obodo otu a, obi na-awụ nsa aṅụrịsa aṅụrị. Ịma ihe kpatara ya. Ịma na m ada anakarị ụlọ maka ọrụ m. Ọ ga-abụrụ m ihe ọbụla ị na-abịa mgbe ọbụla na-abịa ka mụ na mama na-anọkọrị. Ọ ga na-adị m mma n'obi. Mana nke mụ ị ga na-edosakwa m ụmụ ihe anụ nchi ya. Eji gbagwa ya onye ọcha ma anụ nchi ma anụ mgbada nkwụ enu ngwọ ọnwe nke na-efochi a na-akpọ mmanya ọla edebela nke wele na-edozite onwe ị na-atọ m ụtọ na-atọ nsọ ụtọ ifo gasịrị ike na ọ na-arụzi m arụ n'arụ ya nyebe ọkụ pịawagodo ọkụ nye ọkụ ka ije Ikadi na ebe a mechie niile mmere n'ụtụtụ anụwa sasị ahụ ikadi na ebe a na-ekwu ọrụ ikwogburu onwe gị biko jiri ya ka isi ebe a pụọ nọ n'ụlọ akwụ na ka ịbịa holiday mba chiefu obe ọ ka na-eji eji ịma ihe dị gị maka taa ịgụkọsi ego ihe niile ime nke ime n'abalị nke ime n'ụzọ ụtụtụ mgbe isi n'oyi na-atọ gị na ego ebe ị larụ maka ime ego na-akwụ na hotel 8,000 mana ị ga-ana gị bụ 4 in fact 4 dị oke nye m 4 ịgbakọta ha ncha nye m nkịta anụ iri akwa gị naba achọrọ m ka ndị oyi mbata ebe afọ gị biko kpuchie ọnụ gị na onye na-emetụ ihe ibu igwe ndị awụsa ibu n'ukwu mgbe ihe emerụ m ahụ imejugo ọ bụ na mma n'otu aka ọ dị mma nkwere ka anyị eji anya kwụọ m ụgwọ nke imere eme biko na-ejikwa m ezigbo ego biko nye m ego biko ihe niile imechere na ihe anụghị ibu ọ bụrụ ego aka eche ego abụ ego abụkwala ibu na-ewechaziva ncha biko mechie ọnụ ka n'ihe ngwa ka ezi nke m mejikwa n'ụgbọ moto na ite akụkọ ọsịsọ kpukwe n'oge nsi onye oshi makwa ka ndị bi ebe a si bụkwa m ezigbote onye afịa gị ya ka ị naba n'ọba akwụ na ka ị ga-ada ebi elu ebegodo ọsịsọ mebe ọsịsọ achọ m ka ị na-egbu m oge mebe ọsịsọ ga-emechegbu onwe buru ngwongwo asị ebe abụọ esi na ọnwa anyị dutere anyị eche nọ mama ọmalịcha nwa ndute nsị ka nnu afọ ya bụ Loretta ya ihe niile a nọ kemgbe eri na-ayọ gị na-ebe ma akwa na-ayọ otu gị biko kpọtalụ m nwunye nwa wee sị ka ị kpọtalụ m nwaanyị daalụkwa nwa m daalụ chi m gọzie gị nne anyị bịa gọzielụ m ugo na-akpọtagolo m nwunye nwa eziokwu ife erika nne gbazike na-azụ gị ka anyị ruo izikwere ego
nne ịkwụ akwụ ha siri dịkwọ n'oke anya gịnị dị ife nke a ọ gịnị dị ife a hei nne kpọbanụ ya kpọba nwunye anyị ka kpọbafa n'ime nụ kpọba ha enwe Aunty, ka m gbaba gị n'ime. Daalụ nụrụ nne, obi bụ mfe aṅụrị. Chukwu gọzie Hey, mama. Batagom. Ay, wandem. Enak bocah. Ay, oge na mma. Tuga digodo. Aunty no. Nne, ka eke ime. Adị m mma. Nke m, ụnụ na-amakakwa ahụ. Ya, otom. Aba obe nna m. Ebe nsi wee bịa ụwa. Obe nna m dị ife a. Oge nwanne m ejego na kpakpando dị n'anyanwụ. Gwuo mmiri na-asa ga mba na-asa. Wee tụtụrụ ụtụ m wee na-adasị ka m bịa gosi ụwa niile ifu nke nkeji wee ghọtago nya bụ ife egodo ọmalịcha m onye Chukwu ji wee chọọ m mma. Hei! Nwata bụ sọ mma. Oge ka ebe nne ga. Mama gara n'ebe nne Samson. Mana bụda Chinekene. Isi na onye abụ onye chọrọ ịnụ. Ụtụ m ka ọ bụ ọmalịcha nwa Chukwu ji wee chọọ m mma. Hei! Ndị maka. Oge m jee n'azụ ụgbọala ka ibutusi ife nji wee nata na onwesi ife ngọchasị ala ụlọ. Ghọtago ife nne ekwu. Were ọsọ were ije. Gaa kpọọ nne si ya na nwa ya o ji eme ọ na-abatago ikpe mala eziokwu nke mbụ atụgo m. Ife ekwe na-eme ka a na-ekwu. Nne tata ka ngosi anụ gị ife nwaanyị mara mma ugo m. Nke m, Ọmalịcha m. kee ka nwanne gị nwaanyị na-enezi m anya otu. Ife ibu n'ugwu ka ọ na-ekili. Ọgịnịdị ọnụ gbaji ụmụ nwoke. Ka ngotisi agị be nna m ka anyị gabarụ. Ọmalịcha m. Ụtọ nwa m. Hai, nwaanyị ibe m mere m ebere mere n'oyi gị nwaanyị ebere. Ka ihe isikwanụ mme ka ihe m ga-eme. Ịmana ihe a izizi nwa m nwoke na-akpọ nwa agbọghọbịa abata sị m na ọ chọrọ ịnụ nwaanyị. Kemgbe Erika nna ayọ ya si ya biko ya na ọnụ nwaanyị ka ọ kpọnatalụ m nwaanyị ka amụba ụmụ m chie mana ọsọ ofu mkpụrụ nwa nwoke m nwere ka m nwee na ụmụ nwa. Hai, ka akarịkwa m. Nne dere enwere ife karịrị gị. Ọ karịghọ gị. Gwa nwa gị nwoke okwu. Egodo ihe o jere na siti jeko natara gị. Ịfụkwa uwe ụmụ nwoke nwatakịrị a tiri n'ahụ kwechiri. Ọ gịnị dị ihe nke a? Ọ bụzi nke o chiri n'ọnụ na-acha waa ka m na-ekwu. Ịma nke na-efukarịcha m ụfọ n'ahụ. Ibe nwatakịrị a na-agbapụ naanị ntị ha. Nwatakịrị agbapụsị ntị ọ dị ya ka ozu oje kpọpụkwuo imi ya. Buru ihe ntị kwunye na ya. Kedu ihe o gosiri? Ochie akwụna. Ahịa jụrụ ajụ. Nya ka nwa gị jere kote. Hai, mba, nne dere. Ị ga-achọkwa ihe ị ga-eme o. Ị na-enwetakịrị anya odoge anya na enweghị ihe ọma ga-esi n'ime ya pụta. Enwekwaghị lekwa anya uru adịghịkwa na awa ịtara mmiri o. Enweghị ọkwa cha cha cha. Adụgo ngọdụ mbụ ndụmọdụ ha abara ha gị na ihe. Ma nwekwe nke ị dọrọ m ọnụ abara m uru. Ọkwa ya mere ọnụ gbajukwa dọrọ m akpụwa gị. Ọ ya mere ihe a ji na-ewute mmadụ ịma na nwa m nwoke na-emeshi ike. Ọ na-emeshi ike. Achọghị m ka nwa agbọghọbịa ọkpọlọta ugbo abịa gwọ ihe ga-esere mụ na ya. M na-anazi ihe ọ na-akụpụ akụpụ. Ọ ya mere o ji agbanwoju m anya. Lekwa anya ka mgbe ejikwa n'ogologo akpịrị tinye onwe gị na nsogbu. Ị na-ana ya ihe ọ na-akụpụ akụpụ. Ị chọghị ihe na-esere gị na ya. Lekwa anya ya sekwe o. Nne dere okwu sebe. Ya se ka ịzọta ihe ị na-azọ. Ọ ga-ese. Arapụkwana ka o jee na siti jee kotere gị onye ga-egbu gị n'ụlọ ahụ. Ị na-anụ ihe m na-agwa gị. Ịmụkwa na ụmụaka siti a na-asị na ọtụtụ n'ime ha ụmụ nwaanyị ha akpa nwa adịghọzi ha n'afọ. Gịnị ka ị na-akọ? Ịnepụ anya udo anya na nke a so n'ofe onye n'ime ha. Udosikwa ike gwakwa ya na agaghị alụmdi na nwunye agaghị aba. Ọ ga-abakwa. Ọ ga-aba. Mbanụ. Ọ gaghị abakwa o. Egwu na-atụkwa Ken nwa m. Ọnụ katọpọ je kotere m ụdị ihe a kobata ya na be m. Mbanụ.
anwụnụ na ya tie ya na ọkpọnụ aya akwa ọ gaghị anwa ya anwa jee kịta ka ị jụọ ya ofu mkpụrụ katikizin ọ gaghị azata udoga anya na ụbụrụ ịfọrọ ọ machisiri amachi o jiri na-akwụ na mmachisie ụbụrụ a ọ gbagidere gbachisie ụbụrụ ya jee jụọ ya katikizin enweghị ihe ọma enweghị ngwa otu onye anọ kịta ị nwere ike ịkpọtara ya ụmụ nwaanyị CWO ibe gị ị nwere ike ịkpọtara ya ndị nne sị ha biko na onye abụkwa na nwunye nwa m ha achịgbuo gị n'ọchị nne dere ga-achịgbu gị n'ọchị n'elu nwunye Chibuike mmadụ ọ bụzi nwunye Okechukwu ka m na-ekwu maka ya ei nwatakịrị nke atụgidekwa egwu Chineke ọ gịnị de nwa gị nwoke wee bụruo kpagharịcha ihe ọ fọrọ n'ugwongworo oburu na-anata akụchie ya bụdo chi ya kwụ na bunatara gị ahịa jụrụ ajụ akwụ erefọrọ erefọ iwe koro ekwensu na-ekwe krọs mbanụ ọ ga-abanye ka ga-ezu mpa igote ihe ọ ga-eji ka ugbo nwanne m nwaanyị were nke akwụ ụgwọ akwụkwọ njide nka Chineke mmanya kwelu m aka maka na otu a ndị anọ m ga-eme ihe ọbụla dị n'elu ụwa ka m fụ na ha na-eriju afọ ka m fụ na obi dị ha mma ekwesịrị m ije hụ Chief Williams mba ka arapịa mbatazi ka njegodo vileji ojiri ha ego a obi dị ha mma nna akọwala oge bụ na ị na-anya esi ebe a kịta wee gbada bụzi oke ala nke a bụrụzie nke nna m nke a bụrụ nke nwanne nna m nke a bụ na ọ na-alụ tupu ọ nwụọ bụrụzie nke ha isi ya da wee gbadazie etu a bụzi oke nna m oke nwa nne m ọma nna m nne m na-eje mma ọmalịta nne m odogwu nwa ego m ị na-eri na-egosikwanụ na-arụ gị kwa gị m dị mma nọ n'elu ka idebere nne gị libego m nna m ara amaka gị nna nnọọ ejere na nke mama Samson dunatakwara anyị nwaanyị nne ka anyị jekwa jenete eziokwu ihe ọgwazi m chacha hapụ ome ka mpịa n'igwe dị ka m na-ekpe ọfụma ọgwụ ka anyị kpatakwa maka ya bụ nwa nwoke si tụgalịsị mana ọ kọsịrọlụ m ọfụma na ọ na-akpọnata ya Ogechukwu gwakwanụ m na gị onwe gị kpọkwa ozi nwaanyị nke chọrọ ịnụ wee nata nna anyị gwarọzi m eziokwu ka o kwuru ọmalịcha m nne m afọ ya bụ Rose nwaanyị ntị enu anụ na-ekwo na-akpa aja Ken ebe ka isi bute akpa aja ka i butere na be m chekwa agwakwana m na ijere n'ikpo nnụnụ gbara nzabata nne m ọma cherikwa chekwa ka m gwa gị nwatakịrị ka ibe nwere ife ịma ihe ịgba ihe a na-akpọ ụdị nwaanyị a ndagbu ụdị ihe ibukwe wee nata bụ ndagbu ụdị nke a dakwasa gị n'elu ke na-achọ gị ị na-akwa kebe eziokwu ka m na-agwa gị ọ dapịa gị mba ma kwụsị n'ekwu n'ife ị na-ekwu na onye a bụ onye ntị ịnụ anụ onye ka iche ịnụ chekwe isi na ọgbọ nne gị ka ije kpọta ka ịnụ nne m kedu nke ị na-etele m unyi n'iru onye a bụ nwatakịrị abụkwa ụdị ibu o buru nwatakịrị ka ọ bụ onye aka amụrụ ya ma mgbe amụrụ ya nwatakịrị ka ọ bụ nwatakịrị n'anya pusi ya mba n'anya pusi a ka o ji bụrụ obere nwa nne m chelu n'anya pusi a anya m na-ene anya nne biko nne chelu bịa Auntie Baha gị iwe we na gị Kekwe ihe mere mama gị ka o ji pọmasị ona ọ maka iburu ibu
Ebukazi m mmeje ka ngwa nne m okwu inu mmeje ka ngwa ya okwu. Mama, oge na nsogbu gị so ịchọ gị kpawa agwa mmake m na-agbakwa ya ka m gwakwa gị nke a ma nlekwa ọma nlekwa ịgwa gị eziokwu Loretta wụ onye m ga-anụ ma ị chọrọ ya ma ị chọghị ya Loretta ka m ga-anụtara gị. Mama ihe ị na-eme adịrọ mma ihe ị na-eme adịrọ nnọọ mma ka m kwuo eziokwu ka isi nọkọta nnọọ ụdị ihe a na-agbata gị n'obi ịnegodi nwa agbọghọbịa ahụ anyị ga-ama na ọ malụ mma nwaanyị nwatakịrị nwa agbọghọbịa kwa ọtọ ka sịga negodi imi ogologo onwe mma Udoka, ọ gị na-ekwu ihe a ka o nwere onye si n'ime gị na-ekwu okwu o wuru na ọwụgwọ otu ihe akara m iji azụ akụgba machishie gị ọnụ anụ ọhịa ọ wụ ezigbo mmadụ ọ makarịrị gị bịa lekwa ya m agwa gị ị hụrụ nwa agbọghọbịa ahụ ị ga-arụ ya mụ bụ nne gị eburu m gị n'afọ mụpụta gị chụọ gị ara zụọ gote echi azụ nwa nne gị na-ekwu okwu ị na-ege ya ntị ebe ihu na-agwa m ihe a ịhụkwara nwa agbọghọbịa ịkpọ bịa ịhụkwara ebe ntutu ya na-eru ịhụkwa ma nke ọ kwere n'anya ka shekeleke ma imi ọ kpofuru ọ nke ọ kpụziri na mbọ onye ka o jiri ya esiri nri bịa ejikwa m aka amara gị eji m ya mara gị ị hụrụ alụlụ dị na nwaanyị ahụ ọ gaghị ere nne gị gwara gị ụka ka ọ ga-adị. Mama ọ na-akwụ ife na ntị ọ na-ekwu ife n'imi ọ na-akwụ ife n'ọnụ ọ gbasara gị ọ gbasara m mana nwunye nwa m ka ọ ya ka m nụkwa otu ọnwụ na ọsọ ya dịrị nwunye m ka ọnwụ ọ gịnịkwanụ ama m na ihe a ga-eme ama m na ọ ga-eme oge mmake nọ na-eyu anya ama m na ọ ga-emecha bịakwa gị ihe anyị na-ekwu maka ọ bụrụ gụwa na-ekwu ya nna-ene gị anya ihe nnafu mmake ihe nnafu mmake na ọ na-ekwu okwu nche na ọgwụ na-ekwu ọ bụrụ gụwa na-ekwu ya. Mama Loretta ka m ga-anụ ma ị chọrọ ya ma ị chọghị ya ị na-achọkwu ka nnụ nwaanyị ị na-agụchi simenti ị na-achọkwu m ịnụ nwaanyị ịchọkwu ofe ihe ga-eji wee gbasa ya na nwa gị nwaanyị ọ nwata aka o jee ebe di ka obi ga-esi wee dị gị na nne di ya na-eme ya ụdịka ihe ya ị chọrọ ime nwa biko kụpụrụ m gwa mma kịta ka ọ na-anụ mma ọ bụrụkwa na mụ nwa agbọghọbịa dị mma n'anya ọ dị mma ọnụnụ nwatakịrị nwa agbọghọbịa topụrụ ihe eji nwaanyị eme o nwere ezi ịfụrụ nwa agbọghọbịa o nwere ezigbo agwa gwọgbukwa onwe gị ebe ahụ lekwa ya magwa gị ị hụrụ nwa agbọghọbịa ahụ ị ga-alụ ya ọmụ gwara gị ya a sị m gị na ị ga-alụ ya na m sị gị kpọtara m nwaanyị ịhụ nwaanyị dị asọ kpọtara m gị garịcha ihe niile ị ga-akpọrọ ofe ka ashawo na mmebi isi kpọtara m sị m lụọ ka nwaanyị ọ gakwaghị ere ọ ga-ere. Mama onwe ihe ọjọọ mmebe gị oke nsogbu atịrọ ka m gaa kpọpụtara gị ya ka ị gwa ya ihe anyị na-ekwu n'iru ya gbam kpọta ya ka m jee ka m gwa ya wụ oge ka dị ọ chere na ya bido ugbu ala wa. Mama owekwa ebe ọ na-aga owekwa ebe ọ na-aga ọsụkwa gị na-emekwa ebezina nne akwa ife ihe na-eme ọ dị ọkwa na mma oge nke bụ onye aka ebe m mama kedu ife mme gị nke izi nke ịbụọ kedu ife mme gị iwe na-ewezigwa m mama achọkwana m ịma ma iwe ọ na-ewe gị ma ọ dị-ewe gị kenu na-egodo ihe ijere ma ọ bụrụ ka ị nụọ kedu ụdị oke anya ihe ọ bụ mmadụ na-ada oke anya na nwaanyị ọ bụrụzi nke ụdị ya kedu nke bụ mmadụ iji akpọrọ ọnwụ na-egbu ya mbanụ mma nnọkwa owere mee ada akọ ya akọ bịa nne kedu ka ị na-eje amaghị m onye Roman Catholic ịnụghị ya nke mkpọ na test na ọ bụrụ onye katọlik nwe ji maka enweta ihe ezigbo anya ebe ndị katọlik nọ mama kpọnatakwana gị onye bụ katọlik mama ife mme gị atabiri m omeji gị Ken ị na-ekwukwe n'ihe a ka ga-asị na na-emegide gị ndị mmadụ na-anụ onu anyị kịta ọ dịka enwere ife ọjọọ m na-eme gị mana ọ bụrụ eziokwu ana m emekwe n'ihe a maka ọdịmma gị ọkwa ka ọ dịrị gị mma gị ka m na-azọ bịa aka m na-ajụkwa gị kedu ihe bụ baptizim ebe ị sị na ịbụ onye Roman Catholic
Mama, catechism nke ị na-ajụzi. Agba nke catechism ka anyị nọ. Ajụ aza. Na-ajụ gị na-aza o. Kedu ihe bụ baptizim? Kedu kwa ihe bụ confirmation? Ebe Igbo onye Roman Catholic. Mama, elotọrọ m otego mere ife ndị ahụ elotọrọzi. Chọọchị agbasa. Nasa. Nekwa iti ka ijere bute. Iti kpọrọ akpọ. Atụrụ Awụsa ka iko were nata sị na ị kpọtara nwaanyị. Biko ka anyị nụrụ gị ihe. Ife ndị aha ka ị kpọrọ ya. Ife ndị aha. Nsogbu adịghị. Ọ ka fọkwa. Biko. Sakramenti one ka anyị nwere n'ime Katọlik. Ịsacha ya kọwaa ya ọfụma. Kọwakene ya ọfụma. Mama, otego m mere ife ndị arọ agafesigo elotọrọzi m ya. Lotọrọzi m ihe ndị echefusigo m ya. Ọ dị mma. Iti agba akwụ. Ilotọrọzi. Iti mpa. Mama ozugbo. Ilotọrọzi. Mama ozugbo. Nsogbu adịrọ. Ngwa, ịmara otu ahụ isi wee chefufa ncha. Biko, si otu ahụ chefuo Ken nwa m. Ken, ịma ndị onye a. Mbanụ. Mama kedu ife ọ? Mama ozugbo kedu ife ịchọ ka mmelu gị n'ụna? Ụtọ m. Binie kaịpụ. Kunye kaịpụ. Mama, nọrụzie anabago m. Ụtọ m gara kaba kaịpụ. Mama, ụlụzi ọnọ gị na ọlụbe gị. Ịlụ ịchọ nta ka nnụbọ nwunye ngabazie. Ozugbo kedu ife ọ bụ? Ken rapụrụ m ebe a hapụ. Mama rapụ abọ m ya na-ana. Ọkwa ifuru Ken. Ifu gị ya. Ị na-enekwa? Ihe ị na-eme adịrọ mma. Ọ dịrọ mma. Kwifu ihe ị na-eme. Ị chọrọ ịnụtere ya nwaanyị. Oge nwa ya nụnyere ya nwaanyị. Onye nwa ga-eji aka fụ onye nke ọ chọọ wee nụọ ya. Lee anya, unu na-aghọtahie m n'okwu a. Unu na-ekwu ihe a ka ga-asị na ana m agbasa Ken njọ. Ọ bụrụ eziokwu. Ihe m na-achọkwana bụ ka nwatakịrị a nụọ onye anya ruru ana. Nwatakịrị ma Chukwu. Ọ bụrụ ndị ọchọnga na oke a na-aghụghagharị na siti. Keki malụ na malụ Chukwu na-ede ya n'ilu. Na ihe ahụ sokọrọ n'aka na ọkpa kwanyị nke egbe n'anya. Mbanụ, ekwuzikwana. Mama, biko. Enezina m anya n'otu anyị si afọ. Mụ na nwa gị nwoke a wegokwa n'ọtụtụ afọ. Anyị fụrụ nwaanyị n'anya nke ukwuu. Mama, biko, hapụ maka ụtọ a ndị abụkwana nwa Chukwu. Chineke bi n'eluigwe. Ofu ka ị na-aga ka nna agakwa Roman Catholic ka nna aga. Mama, biko ili Chukwu bi n'igwe gwa ihe oke biko. Biko eme na ife a. Amutoka. Gwa mmaga okwu. Si mma gị rara apụ anyị aka. Ọ gịnị? Ka ị mara nwunye m mere gị. Hapụ anyị aka biko. Achọkwa m ụdị gị ya anyị na-eme. Ọ gị na-ekwu okwu a ka nwere onye si n'ime gị na-ekwu okwu? Kene Olisa bi n'igwe. Kelee nne anyị dị asọ na eyi m chaplet n'aka nne. Akara m iji aka ugbu a machie ego anaghị iji kwuo okwu. Ebe ka ịmụtakwanụ nka. Ya chere ihe onye eji amụta na siti. Onye ha kụziri gị. Ịmakwanụ nne gị ka ị na-agwa okwu. N'anya ka ngwa gị. Ifuru onye niile a na-eme anya niile a na-asa mmiri. Ọ maka ọdịmma nke gị. Mama, emezina maka m. Isi na nke ga-abara m ama mbara m achọrọ m ya ka ịyọ. Onye ka m chọrọ ịnụ kwupụla anyị. Atinyezi n'aka n'ihe na-agbasara gị. Onye ọzọ anyị ọ nwunye m ka ọ nwụ. Chekwe ka m gwa gị mama. Ọ mechọrọ ya ma ịchọghị ya. Onye a nne bitebe ahụ. Mechọrọ ya ma ịchọghị ya ya ka m ga-anụ. Ka m gwa gị ya. Biko bi. Anyị fọdụ ya anụta ya. Ayọkwa nga ọzọ. Hapụ nwa agbọghọbịa anụnwa ka broda n'ọnụ ya nọ. Ọkwa anyị na-ebibu n'udo kemgbe. Ọkịta ọ kpọtazi nwaanyị ọ ga-anụ anya bịa n'ụwa ọgụ. Hapụ isi oke. Hapụ ọkpụkwụ ọgba mbụ tinyere n'aka. Ọ bụrụ ya na-egosi na mmadụ bụ ezigbo mmadụ ọ na mmadụ bụ ajọ mmadụ kama na o site n'obi mmadụ. Ọ bụrụ site na ụtọ onye a dị. Ka m gwakwa gị iche na m ga-awụ Ken ka m gara eme ka onye iberibe Ken. Abụrụkwa m Ken ka m gwa gị ihe rere Ken ama rere m. Isi m na-ebu okiti ka m gwa unu ya. Ma mme ka Ken, ma nwa onye iberibe ka Ken. Biko ka anyị pụ ebe a. Mba, ọ na-etinye apụ otu a biko. Mama, nsogbu adịrọ.
ọ bụ na ị chọrọ ka m nụọ nwa gị o nwere ihe o mere mma achọ ka gị na nwa gị na-anụ ọgụ maka m ma ka mụ na nne di m na-anụ ọgụ mba o nweghị ome m ga-abịa nawa sama nụrụ m mmara anwụ kama na ọ ga-ewute m bebi bịa kpọla m ọ bụrụkwa nna m achọrọ ka nwa m lụọ gị ọ bụrụ na m kpọrọ gị asị na akpụkpanụ gị asị afụnụgo m gị afụnụbenụ m gị anya nụ kama na ihe niile a efu na-eme anya efu nna asakwanụ mmiri wụ ka mmalụ fụkwa na nwa m anụrụ ajọ nwaanyị nwaanyị dị asọ onye m chọrọ achọrọ m ka ọ nụta onye ya egbu ya ma gbukwa na amụ biko ọ bụrụ na mkpa ọgụ ụgwọ iwe ga-adị n'ọkụ mama abụkwana m nwa gị nwoke biko gbaghara m ka m si wee gwa gị okwu ka m wetuzuo unu wee gwa gị okwu achọrọ m ịnụ Loretta onye ahụ ezigbo nwaanyị enego m anya necha ya o nwere onye ọzọ na-adabawulu mụ na ya na-abụrọ ya biko nụ mama ka m nụ ya ọkwa na odi m n'obi ka ọwụ biko biko ka ọnụ nwa agbọghọbịa ọ chọrọ ịnụ hapụ nne ya nụ ọkwa anyị na ya nọrọ amazi ma ọ bụ ajọ mmadụ ka ezigbo mmadụ nsogbu adịghị ekwetego m ọgwa ndị dụda akwa ịtụbakwa mbebe ngwa ozugbo nọrụzie ọ na-azụ na nwekwa ihe m chọrọ ịjụ tinye ewu katọlik amara m ibe nne ị na-eme ibe amara m mbọsị ọ ga-akwụsị ya ichie ife njikwa ekwu ka onye ọbụla gbaa m osiarị ka onye ọbụla gbakwa m osiarị nego amara ife m ga-eme ka obi dị nne m mma mme aka nri nsogbu dị eme m ka aka ebe nsogbu dị negodo ọmalịcha nwa mkpọnata nne m na-akọkwa ka ọ dị ya n'ọnụ onwe ife mere nwa nwere ọgwụ ife mere ya nwata dị mmanụ o juru ejunu ada dị mma na-akwụ dị n'iru kedu ibe ọ bụrụ n'ime amakwa m rapụ na anyị ga-amakọta ka ga-esi ichie efe nchekwakwu na nke mbụ mkpọ wee nata kedu ife nne m kwuru na opelu mpe na o nwere arụ na ọ machiwu nwa ma ọ chie ịmụ nwa nnegoro ife nne m na-akọ ọ dị ọkpọ n'ibe ikpe amụkọ iburu ebe a bụ mana ama amụrụ ya amụ nụrụ ebe a ga-amụkọta ochie ọtọkwa gị ọchị echi ya egodo ọmalịcha nwa Chukwu ji wee gọzi m nwa tepụrụ etopụ juwa eju na-acha kedu ife ọzọ nne m chọrọ ife nne m mee obodo juwa efe dị na katikizin ife nne m ji akata ife nke ndị ụka katọlik ọmalịcha m otu mbiko ana m abịa ị ga-abụ ili nwunye anyị n'ọgbọ a iwu ka ọ bụ ichie jekwe je gwa nne m okwu jekwe je gwa ya okwu amụkwa m ife nji ekwu ka ọ dị ka na-enupụrụ nne m isi ọkwa ka m ji ekwu ada ama mme ife dị m n'obi ka ọ ghara nwe ofu onye takwalụ m ụta jekwe je gwa ya okwu aga m eje ga-agwa ya okwu unu ga-eje ka unu naba ka ọ dịba daalụ ichie inugo biko gbanya ka gwa ya okwu ka ọ dịba ka nje ngwa ka ọ mesịanụ ka ọ mesịanụ onye bụ nwaanyị dị nsọ mama chọba ya nne m chọrọ nwaanyị dị nsọ mama chọba ya nne m chọrọ nwaanyị na-ekpeta pleti mama chọba ya nne m chọrọ nwaanyị na-aga Monday mass mama chọba ya nne m chọrọ nwaanyị dị nsọ nne onwe m ada nwe ịkwa gị na-amụ ka esi bụrụ sọ mma nnukwu obodo anyị na-amakakwa papa biko rapụ okwu ka ọgụnwa na Eberechi ka m ga-asị nụ na abụ na amụke na-egbukesi ka anyanwụ kpakpando ụtụtụ Eberechi gwa dị alị m nke bụ eziokwu ka ihe ị na-enye mpa anyị ifekwa ka ọ dị ka ị ga-anụtarị ya nwaanyị ọzọ ada na okwe n'ihe ọzọ na-abụrụ onye akwa nne ka m na-enye eyo nni
anụmeri ka onye ị na-esi dị ka onye ihe mere na ebu m abụ m onye nkwụ nje ha kere nkwụ elu na ọgbọ nkwụ nwụcha ha ya papa nnọọ nwa m kedu maka ndị nnukwu obodo anyị isiri na ya lụọ papa ndị obodo dịkwa mma mana ịmago n'ihe a nọ n'ime enu ịma ihe na-eme n'obodo anyị n'ala anyị anụnwa o nwere ebe ọ dị ofere ihe niile kpọchara akpọ ka chinchi mana Chukwu na-emerụ ndị nke ahụ anyị na-agba mbọ onwe ha ebe ọ dị ofere onye na-ese ọdụrụ n'ọdị ofere ọ bụrụ ihe ụmụaka na-agwọta ya ọ dị mma kedu ọrụ ụkwa na na-agbakwa mbọ ọ na-agakwa mba ana m arụ ịma na ụlọ ọrụ anyị enwere m ezumike enyere m ezumike nsị ka m bịa ka m na unu nọrọ ya na o tere ofe m imere ọfụma nnọọ okwu gị nnọọ amaka ana m esi mmiri n'ime ụlọ ka ndị na-emụ ya ego ebere echiche rukwe o nke iyi mbe n'ukwu ejikwe m n'aka na ịdapụbe n'okwukwe egwu Chukwu ọka na-atụtụkwa gị ọ na-atụ na-atụchikwa ekwe gị ike o adapụkwana o jidesikwe Chineke ike na onye jikwa eji ihe niile mana adị m eyi n'ụdị nke ị na-eyi gwawe ya ijikwa bred lụ nna mama biko ya ewutekwana gị na m chọrọ ịkwụsị gị n'elu nwata nwa agbọghọ ịkpọnata ọ bụrụ na ihe mmụme eme kama na achọrọ m ịsa anya mmiri ịma na kemgbe Maazị Okonkwo nwunye nwa ya gburu nwa ya nwoke anyị bụ ndị nne nọ n'obodo a sị na anyị ga-asa anya mmiri ka anyị mara ụmụ agbọghọbịa na nwaanyị ọbụla ndị ụmụ anyị ya akpọnata si na nwaanyị anyị anụ anụ ka anyị mara ihe a na-akpọnatara anyị ka ihe mere anyị mbụ hapụ ime anyị ọzọ mama unu kwesịrị ikwe ịhapụ okwu a ife mere wu ife mberede owere onye kpatara ya owere onye ọwụ nọọ ya butere ya hapụ ihe ị na-asị mama Ken nke a mama Ken wu otu a ka agwa ya dị ama m ya ọfụma otu a ka agwa ya dị ọ chọrọ ndị na-aga ụka ndị na-ekpesi ụka ike ụmụ agbọghọ ọbụla bịakwutere ya nso ọ na-enyocha gị ka ọ marakwa na ị na-ekpechi ekpere ike na ewu Virgin Mary ka ewu nke a ọ ya wụ nke ọ na-achọ asụrọ m na ego ụka adịrọ mma mama mana ọ bụrụ ihe niile abụchara ịga ụka o nwere ndị na-aga ụka na-eme mpụ isoro mgbagote na siti ife ụmụ agbọghọ bịa na-ejecha ụka bụsọ nwere ịbịa n'ụlọ ụka ị ga-afụ ha ịgbago na ndị na-abụ abụ ha nọ ebe ahụ echekwuru ndị na-ekpe ekpere ha nọ ebe ahụ mana emechekwe akacha ụka ejekwe n'azụ na-eme mpụ na ahụ ọ bụrụ banye ịga ụka sam ihe niile ị na-ekwu o doro m anya nwekwenụ nke nna amaghị anya kama na ihe m na-eme bụ ka m saa anya mmiri achọghị m ka ị lụtara m nwa agbọghọbịa ga-egbu gị naanị gị wee otu mkpụrụ nwa nwoke m nwere achọghị m ịchọ gị achọ mama okwere onye ga-egbu m ewere onye ga-egbu m owere ewu chi m sọsọ chi m ga-egbu m ihe m na-agwa gị lọrịta nwa agbọghọbịa m fụrụ n'anya ama m ihe m ji agwa gị ife a ezigbo mmadụ ka ọ bụ ihe m na-agwa gị ayigo m ya ara atọ achọrọ m ịgwa gị ka i yiri nwa mmadụ ọdọọkwa mma ọ ya mee njichọ ime ya ayigo m ya ara atọ wee fụ ka agwa ya dị ezigbo mmadụ ka ọ bụ hapụ ka o si eyi akwa ewere ihe gbasara omume ya ndị na-ekwu ka o si eyi akwa ma nkwụsị ya ize ezi ọma nkwụsị ya isi nri ọma nkwụsị ya inetemahịa dịka di ya onye ka ndị chọọ ka ịghọta na ọ bụrụ maka ka o si eyi akwa ka iji wee na-asị na o nwere ka ọ bụrụ ezigbo mmadụ na ị chọrọ onye si na siti nka mba ezigbo mmadụ ka ọ bụ njide aka nji na-achụsi ụmụ agbọghọbịa ndị ọgbara ọhụrụ a ma na nsogbu ga-adịkwa ezigbo nsogbu ga-adị ihe anyị na-eme wee saa anya mmiri anụgo m ihe ikwu ọ bụrụ na ihe a niile ikwu kịta na ọ eziokwu banyere nwa agbọghọbịa ịkpọtara mma asa anya mmiri tinye anya na mmiri dịka okenye si enyopụ ihe nyopụta ya oge na-adịrị anya ọ ya agba n'anwụ ọ bụrụ eziokwu mma abụ m nwa gị mmasịrị gị asị mma ngọkwanụ ga-arụ onye na-eme mma ebe mere ndụ fọrọ m Jehova Jire ana m ekele gị Antimo inesi mwache kanyega mba unu onweghị nsogbu
maka gị si elu gị na di gị nne ihe ị ga-emelụ mbụ ịba n'ime ụlọ ịnọdụ ana na-enweta onwe gị esiche mbutelu gị n'elie ọ na-amasịkwanụ m isi nri chere ka nsie ka ị matagodo ụdị nwaanyị ọ na-chere nọta n'ụlọ chere ka nsie achọrọ m ka isie nne a ịma isi nne a kịta mma na-eche na ị na-achọ igoro mkpụrụ obi ya ụmụ nwaanyị ka ha si eche echiche ọ gbasara m sọsọ ife na-atọ m obi ụtọ bụ na afọrọ nwanne gị nwoke n'anya ọfụma ọ ga-amasịkwanụ m ịnụ mana ọ bụrụ na mama ka na-eche na ihe niile m na-eme bụ ka m meta ka obi dị ya mma maọbụ na m na-ebi ndụ asị nsogbu adịrọ mmebigide ndụ asị ruo mgbe onye ruo oge ebighị ebi mba na ụdị ụka abụkwana m nwaanyị nwee nne nwee ụmụnne nwoke mmakwa achọ n'echi ha kpọta nwaanyị ha ga-anụ ka mma m bịa mesewe ha ka obi hapụ ịdị ha mma mba na m ga-achọkwa ka ha bie n'udo na ọṅụ ọ ya bụ ihe na-ekpere ekpere onweghị ihe ọzọ antị n'ikwu eziokwu ịma ihe enwere ihe ndị be anyị na-akpọ kilikili uche nwee kilikili uche enwezikwa ihe ndị oyibo na-akpọ sense of decency and pragmatism. Asụpụ ụdị ụka asụpụ ihe agwa m na ịbụ onye ọka mmụta nwanne gị nwoke ọkọwakwa m ihe ọfụma si ka ndị nwụrụ gị ọkụkọ chere mba ịfụrụ taa o nwere nnọọ ihe ị ga-eme ịba nnọọ n'ime ụlọ ịkpasa onwe gị mma abịa m na-ebute nnọọ n'ebere gị Mama chọba ya nne m chọrọ nwaanyị na-ekpeta pleti Mama chọba ya Papa Nwa ya soro m pleti ya bụ ọ tọrọ ụtọ Eberechi bịa irego ni ka m pụta gị nne gị ka ị tinyere mpa na etinyere anụ nne anyị ejighị anụ esi nne eke adịrọ eji gote anụ papa na otu akụ si eri nne n'ụlọ ọ na-ada etinye anụ nwa nwaanyị agwadịghị ise na nna amụkesi iri nne ejighị anụ o ji eme m na m eji ha amụkesi ha ka na amụkesi ebe nne ozugbo na ebezine ọ bụla nwere mbido wee njedebe ị na-ebe akwa maka eji m anụ eri ba na-eme n'otu a ibe na ọ na-emu ka ọ ka ewute eme n'otu a mba nsogbu akpa Eberechi beriz na nne jee ka ibute akpa nke iwere ego ka ijegota anụ ka etinye na nne mba ya dịba nne nke eghele esi na ndị eribene m ka anyị hapụzie ya otu a kama echi esiwezi ọzọ ewere ezigbo anụ sie nne ihe mkpafu bụ eziokwu echi anyị gote anụ were sie nne ichi ekwuchagokwa m ihe m kwuru n'ihe a m kwuru ka m kwụ gịnị na nwa m nwoke akpọtara nwaanyị dị mma mara Chineke masie ya ike enwekwa ihe a na-akọbara nụ ruo ụlọ ogologo ka oge ube akpọta onye a esi mba akpọta onye a esi mba akpọta onye a esi mba kedu ife ị chọọ kedu oge ọ ga-ebe oge ọbụla ọ sọkwara ya wee oge ọbụla ọ sọrọ ya were ya iji wee chọtara nwaanyị dị mma aga m eche a sịgo na enye m ohere ka m jiri aka pịa aka ghọta nwaanyị dabara ọjụ nsogbu adịrọnụ ya jiri aka ya chọra aga m eche genye na ọchọta onye ahụ nke obi m ritere nne ọ gị mana chi ịnụ nwaanyị ka obodo na chi ịnụ nwaanyị nnekwanụ m ọkwọnụ nwa obere oge kịta asịbazịa na anyị bụ ndị ezinụlọ na-arọ nwaanyị malụzia ọ bụrụ na nwa nwaanyị chọọ bụ ịnụ di eme ya ụdị ebe ọ ga-adị mma nne biko kwa
biko emebikwala m ohere mmeji nwa dị nke m. lee anya ka m gwa gị ọkwa ife iche ịnụ di tata aga m agbarịrị mbọ fụ na nwoke ga-anụ gị bụ ezigbo mmadụ. ọ bụrụ na nyocha ya ọ bụrụ ọkwa ihe anyị na-afụ kịta ka ị ga-afụ. mbanụ ịnebe anya ivu na Ken na obi adịrị ya mma. Nwata nwaanyị a na-ebesa akwa ọ dụrọkwanụ mma ụkwụrụ nwa mmadụ ka ọ bụ. Nne ya azụghị ya ọfụma. Ị na-afụ nne nwata ahụ azụghị ya ọfụma na nwa m azụrụ m ya ọfụma. Katikizim nkịtị nwatakịrị amaghị ka ị si chọọ ka o lote ihe a kụziri ya mgbe o pe mpe. Ọ gịnị bụ baptizim cha kedu ihe bụ confirmation? Echefusịgo mfa. Arụ na ị na-akpa m amụ. Kedu nke bụ nsogbu iyi? Ọ bụ na nwata ebuka ka ọ bụ na ọ zatara ibe baptizim? Kedu nke ọ bụ? Ichie ha ncha ihe niile ichie ọ bụ ife nwatakịrị ahụ mba ịfọkwara ya. Nwatakịrị ahụ o yiri gị onye ka ga-atụ atụ ma ọ mụọ amụọ? Mba na-ene anya otu ọra o yiri gị onye ga-atụ atụ ma ọ mụọ amụọ? Ile ya na udo gị anya na abụba amachicha gị ime afọ ya niile, akpa nwa ya niile amachichago, abụba amachigo ebe niile. Kedu ebe nwa kasị ya ba? Nke na-ekwu nke ahụ n'ezie mkpụrụ anya dị ka mkpụrụ anya pusu. Nwatakịrị na-abịa ọ dị nke ọpusu na-abịa, nne ya anya ọ dị ka ọpusu na-abịa. Mba o, nwa m aga anụkwa ụdị nwaanyị a. Ngwa nne chere ka m kọọrọ gị. Ifuru anya na-akpa anya bụ usu, ọbụla anya bụ usu. Anya abụghị anya mara ezigbo mma. Ọ bụ ụdị anya ka ọtụtụ ụmụ agbọghọbịa ya eji ezigbo ego jegolu, ha gụchaa ya ha etinye ya n'anya fa. Ọ ya nwa ka ihe m nọkwa n'ebe a na-akụziri gị ihe nwere nke ịma ngadi nwaanyị. Mkpata nwanyị nke buru ibu nne m eshiwa ọnwụ. Mkpata nwanyị nke dị geregere nne m abawa mba. Ndị ọkachisi aka ma ọ mụtakwara n'isi ụdị nne a nke akọ ya. Mama, nene ndi ke. Daalụ. Onye kụzikwara gị isi ofe nna makwa ọ fọrọ obere ka m tapịa mkpụrụ aka m. Ma, ị na-achọ ịkọwa na mama mara esi nri. Mgbe ị na-esikwa mana nkịta apụzi iche ọ maka na nwanne gị nwoke bịa. Mbabụ ka m wasi ya. Ọkwa nwa agbọghọ bịara broda kpọnata nche Lorita, ya nwa bụ onye si ya. Chelu, ọ bụrụ gị si nne? Mba. Lorita. A na-esi nri na kichin ọ bịa kwute m sị m na ọ chọrọ ka m sie. Kwuru apịa. Ifugo ọdụrụkwa mma ifu nnọọ mmadụ kpokọnịta dị onye atacha onye a amakwa m na oyi ji isi nwa dị nne wute ihe niile ọ kwanyejuziri n'aka. Amakwa m na oyi esi nwunye ụta ahụ. Mama ifugo ni ya kịta ya ọ ga-esi nwunye ụta ahụ mgbe na ikwusi na-ekene Chukwu sị Chineke thank you na o wetara anyị ezigbo nwaanyị. Mmadụ na ezigbo nwaanyị dọkọ ifo. Chukwu daalụkwa nna anyị dị asọ daalụ. Amakwa m na ọ na-esi ma na ihe ife ihe ofe ihe nyochara enyocha ọ dị ka eze anyị m ụkwụ ga-amaka ụkwụ ga-amaka nnọọ ya sọrọ m lie mmiri. Nne dere nke a ga-akpọkwanụ ya nne ehihie ka nke abalị. Nwaanyị ibe m ama m ya ga-akpọ ya ụmụọkụ ụtụtụ ma ọka ehihie ka ọka abalị. Ịmakwa nwunye nwa m si ka o sie nri ka m fụnụ ka o si esi wee pechanata wee bupụta nri wee na-asọ. Bịa sọlụ m rie. Nne dere ya okwu niile ahụ gwachara gị abaghị gị ntị. Ha gwacha gị okwu niile anyị ma hapụ nwatakịrị a ọ ka nọdụbeghị a. Rapụke n'okwu a ka anyị lie nri anyị lisi anyị ụkpa bịa nọrọ maka ri gịnị? Kedu nne ihe m na-eri? Nne ya eji mgbaka udene were sie ka mụ nwa barụ nne ga-anọdụ ana rie. Ribe irisi anyị kpa ife nji wee bịa. Chọrọ iri. Nsị gị ribe irisi anyị akarịba ri gịnị? Nye atọ kakwa ide ya ọnụ ngwa jos na-ene m iwe ga-adụ n'ọkụ na-ene m ka nne eliwo. Ribe nne asọlụ ọsọlụ na-eri nnọọ. lọọ iwe ga-adụ n'ọkụ. Ego niile sọmtọ nwe. Papa nke gị achọghị m ka unu lie udu nri ahụ unu na-elita na-eli nri ka ndị nọ n'ụlọ mkpọrọ. Biko unu elizina nri n'ụlọ anụ ma m ụlọ etinyere ya anụ.
ihe ọbụla m ga-emenwu n'elu ụwa ka ndị ndụ ka m fụ na unu na-eli nri na-eliju afọ na-eli nri ọfụma were anụ na-eli nri m ga-eme ya biko ebe ọ bụ isi weta ego anyị nye anyị mmajipụrụ mmaji n'aha Jizọs. amen daalụ ego anụma uru ọ ji abara m erika m were godo ya nkwụpụtagodo ụgwọ anyị ji n'ụlọ ụka. papa kekwa ụgwọ ị na-ekwu eche m otu ịlụbụla ọlụ n'ụlọ ụka ịbụbụ katkist mechie ritaya na ịma nna akwụzi ụgwọ papa ihe ịgwakwa mbụ na ịchọ ego ije gote ihe iji aka ugbo dịka ọgụ na mma ọ ihe ịgwa m enye m ego akịta ikwuwekwekwa ikwu ụgwọ iji n'ụlọ ụka papa ị maka otu o si dịrị anyị ego esi okwu taa abata Ọ maka igote ọgụ na mma mana ndị Mary League na ndị yut ekweghị m nwere mmiri tọgba iko a na-abịazi iji ụgwọ nwanne gị nwaanyị ji ụgwọ ọ ka mma m kwupụtara ezu ike were kwụ ụgwọ were ama m na ego a ga-ezu gị ikwu ụgwọ na igote ọgụ nne onwe ihe ọbụla ụlọ chọọ na-agwa m ụdị nne ahụ biko na-erizi na-egote na anụ na-eripụta na ahụ m ga-abịa ka m bịa naba n'oge adịrị ọzọ Adanne onye na ya na-anata na mgbede anọ m ga-ana maka ụdị ọrụ anyị nwe mana m nọ ọnwa ntịntị nzitelu na ego m nọ nzitelu na ego nke anyị kpee ekpere tupu ị gaba ije anụma ka Chukwu dube gị n'afọ nna na nwa na mmụọ nsọ amen. Ụdịka ụlọ m chọrọ elu n'obodo a hapụ ya enyego m ndị na-esele m ya ego ka esee ya esechee ya mbuli otu ahụ ha tụsa ya n'akwụkwọ bịa dọsa onye ọnwụ na-afụ ya asị na odogwu a ga-ama na odogwu kwụchiri obodo apụta ọzọ nsogbu na-ewewu na ebe ebeka ịma na otu ahụ sowuru dị ọkpara ekwesịrị m ịlụ ụlọ ebe a mana nke a ọma nwa ọkụ m ga-eje n'ụlọ anaghị ahụ ala ọfụlụ nọ ebe ụzọ mmiri nsogbu adịrọ ebe a ka m ga-eje lụ ụlọ mana biko o nwere ofu ihe m chọrọ ịyọ gị tupu ibido lụba dị ụnụ anyị ejikọta aka anyị ọnụ dịka otu ezinụlọ were otu obi kpee ekpere yọọ Chukwu ka o kpuchigide gị ịma na ịlụba ụlọ akịta ụfọdụ ndị anya ọjọọ na ndị anya ịmago ndị iro broda ihe a mma na-ekwu bụkwa n'eziokwu onwe ndị ga na-achịta gị ọchị chee na n'ime obi ha na obi dị ha ụtọ mara iwe bụ mpete n'azụ nkwụcha bụrụ ụjọ ga-ekpesa ekpele ike o nwere ihe ya eme gị n'aha Jizọs ihe ga-eme gị biko mkpụrụ nwanne nwoke nwa obi m mama biko ka anyị baa n'ime ga-akpe ekpere na chi ejigo tupu ya anaba ị na-ewekwana iwe isi ka anyị baa n'ụlọ jee kpee ekpere ka anyị baa n'ime ga-akpe ekpere chi ejigo mama okwu Chukwu kwuru sị na ezinụlọ na-ekpekọ ekpere ọnụ na-anọkọ ọnụ oge niile ka anyị baa n'ime ka anyị kpụpụrụ uju mba rapụbịa ana m emebu mmesi aka m bịa kpọte gị n'ụlọ ka ịsa arụ gị n'ịkwado mpụbazie ka mpụpụ gị wee gaba ụlọ ọrụ bupụzie m ebe na ụlọ m ka ọnụ ụlọ ọrụ m otu m ọma ka mpụpụ n'oge be gị wee gaba ebe nna ala otu m gee ntị mụ na gị akpaso gị ife gị nyefe niile achọrọ m ịkpaso nne m achọrọ m ife gị ewu nne m iwe chaa chaa achọrọ ka m na-enwe nsogbu ọbụla chaachaalị n'isi ụtụtụ ọkpọgo m n'igwe ntị jụba nsị na ka ya na ngwa anyị ga-ana n'ụtụtụ a biko nne m Rose, ahụjuola m anya Ken,
ya wee na-achụpụ m n'ụlọ gị ka ị hapụ ịnụpụrụ nne gị isi. Otu m ọ bụrụ ife iche otu m ka ife alise mụ na gị okwu ka anyị jiri nwayọọ dozisi okwu ka okwu yie ife ịnụgo otu m Mama chọba ya, ọ bụ n'ime ụlọ ụka ka anyị ga-afụ ya. Mama chọba ya, ọ bụ n'ime ọhịa bụ ebe anyị ga-afụ ya. Mama chọba ya. N'aza, nwanyị ọma. Obi m kwụsịrị na Taa n'ebe a bụ chọọ ụzọ ife. obi m na-eme ya ka ọ tara m akpụ. Mechie n'ọnụ ụzọ ife. Ọ gịnị? Emezikwana ya. Check on your aka. Mba nwoke a nara aza ya. Hey, mama. Mama, ụtụtụ ọma. Mama ụtụtụ ọma. Sam, ụtụtụ ọma o. Ị larụkwa ọfụma? Alara ọnụ mụ. Hey. Ya na ọ gị zara ihe a. Ụmụasị azụ ihe ụta. Chukwu abịa. Nke na-azakwanụ kedụzi ebe Udoka jere? Ọ ga-echute mmiri. Ichu mmiri. Ọ dịkwa mma. Ka m jee fụ nne Ken, ana m abata. Mama, o nwere ife nchọrọ ịgwa gị o. Achọrọ m ịgafụ Maazị Okachi mgbe anyị mechara. Maazị Okachi. Ọ dịkwa mkpa imesi jefu ya o. Nsogbu adịghị. Ilu biko gwara m Ken na m ga-abịafe ya mmeche ka m na-alụ. Ken anago? Nne ya si na ọ kpọọlụ nwata nwa agbọghọbịa ọkpọ na tipu. Ha anabagoro. Agụ nwanyị. Agụ nwanyị, ama m na omegi ọzọ ka ọ si eme. Njefu ya nọ ka mmalụ. Ana m abịa. Ngwanụ ije ọma mma. Ngwanụ. Nsogbu adịghị. Mkpata nwanyị nke buru ibu nne m eshiwa ọnwụ. Mkpata nwanyị nke dị geregere nne m agbawa mbata. Okorobịa toruo mgbe ya o mere mgbe ya okorobịa toru ilu. Jinye nwayọ ihe na-ewefesikwu n'iwe oke jinye nwayọ biko n'otu ana m ayọ gị biko. Ata nga ụta ọnwụ na m nụrụ di oge kwesịrị ka m nụọ di mụ na gị ọ ga-anọkwa n'ebe a na-akọ ihe jee ka nne gị chọta gị nwaanyị ọkwa ọ chọrọ ịchọta gị onye bụ ụka n'isi jee ka ọ chọta gị nwaanyị kịta ka ị ma na ị ga-enupụ ya isi ma mgbe ị na-asị m ụtụ gị nye gị ya n'azụ ụtụ gị dozie m ya otu a ụtụ gị mee nke a ị na-eme m ụtụ na otu dị gị na-ebichicha aka ebe niile icheghị echiche oge ahụ n'ihi ị ga-agbagara nne gị kịta azụ aka m ụmụ mana ihe m na-agwa gị na nne gị ifuru ihe unu na-eme efu ihe unu na-emu unu ga-ata afụfụ ya gị na nne gị ga-ata afụfụ. Ọ bụrụ gị nwa ị ga-enupụrụ nne gị isi ya bụ nọ gị nwa nọ n'ọnọdụ m ị ga-enupụrụ nne gị isi negodo m mana efi na-eme adịrọkọ mma emeziri m ngọzie akwụkwọ unere emere m ngọ akwụkwọ ụgụ nwoke abụrụzi nwoke yọọ mana ama m ife m ga-eme gịnị ka m mere gị ezigbo mama m abụ m ka m chọrọ obi m ọ bụgo buzuwe na ọ ga-acha gị ụkwarụ oge ya ọ daa mama m wee na-anụ ebugo m oge lụta nwaanyị ọma nne ndị nna ya adịghị enyere dị mmadụ aka cha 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 nke nne m ka njọ makwa na nne m ọ bụrụkwa na ọ na-asị na ọ chọrọ ụmụ agbọghọ ndị abọda ma ọbịa ọ na-ajụ ha katikizim mma gị ya chukwu ọ na-achịkọwa na nwa agbọghọbịa ọbụla nwanne gị nwoke kpụtara ga-anụ ọ mara agụ katikizim nọ ya bụ na ọ bụ ezigbo mmadụ ọhịa ọ na-achịkọwa ọrụkwa m ekpere mbụ na ka Chukwu na-ahapụ inye m di nne di dịka nne m mamụnwa nne mamụnwa
nwanne m nwoke ọ degede nne m ntị ya ọbụla ọ chọrọ ime ome ma nwa agbọghọbịa ọkpọta ọ ga-anụ nwa agbọghọbịa amaka nwee ezigbo agwa nke bụ na onwe dị ebe ị ga-esi kpalị ya mma m bịakwa jụọ si na nwanne m ama nne ya nka na ọma nne ya tichighalị ga-ebezi abịa yọba gide wee sị ya nọlụ mecha ka eje mee ihe n'isi ya nkunu ka nọ mmanụ nọ ịmakwa na nke na-ewute m bụ na bọda m enwere ọdọ n'okwu ebe nne m nọ ihe ọbụla nne m kwu bọda m na-ekwe n'isi bọda m na-eme ka nwaanyị ịmakwa n'ụtụtụ a mama m wee kpọọ bọda m n'ekwentị wee na-asị ya achọkwa nka nwa agbọghọbịa ka o sebe gị wee pụọ gịnị asị m gị na ọ kpọọ bọda m n'ekwentị na-asị ya achọkwa m ịbịa siti mfụ nwa agbọghọbịa ebe gị achọ m ka nne bịawa n'okwu mama m akaligo ihe nke a na-esikwe n'aka nne dere na-awụ mma ama ka ihe iji ezuzu ụdị ihe nke a nzuzukwa nke a m na-agwa gị ihe a bụ izuzu ka ị na-eme mụ na gị bụbara ọyị kemgbe mana ruo tata enweghị ofu mkpụrụ ihe ịmụtabere n'aka m ezi ọyị m onwe nke ị na-akụziri m na-ada agbalị ịmụta ị na-akụziri m ana m amụta mana ị kwesịrị ịma na nwa m adịrọ ka nwa gị nwa m na-eme isi ike isi ya kpọrọ kekere ka okwuta na-ada akụ akụ ị kwesịrị ịma kedu isi ikikere ị nwere ebe ọ nọ dị ka nne mana chelụkwa ka anyị tụne ihe a obele atụnekwa ụtọ atụne ụta mụ na gị mana okwu anyị na-ekwu ụmụ agbọghọbịa anyị na-ekwu okwu ya ọ bụrụkwa na anyị na ha ya ebi na ụmụ anyị nwoke ka ha na ha ga-ebi ya ụgwọ na inye ha ndụmọdụ dị ka nne anyị arapụ ha n'onye ha chọrọ ịnụ ekwune anyị kwuo gị ị na-agụpụzi onwe gị agụpụrụ m onwe m esoghọ m ị na-ekwu ikwute ọnụ naanị gị na m agaghị arapụ Kenneth ka o mee ife ọ chọrọ ime mba ọ bụrụ nwaanyị ọbụla ọ chọrọ o je buru bubata be m onye ga-egbu m egbu rapụ ya ebubata ọ bụrụ ihe a ka ị chọrọ ebe Samson nwa gị nọ mee ya ọfụma nne dere ihe ọbụla m kwuru ka Ken ga-eme nwaanyị ọbụla m chọrọ ka ọ ga-anụ ọ kpọta nke adịrọ m mma nchụpụ ya na ya ị ma na ejigokwenụ mma anya okenye eji enyo ihe na mmiri wee nyopuo nwata nwa agbọghọbịa ọ bụrụ n'uche nke m masịkwa na ọ ya ezigbo nwa dịka m na ha lụso ị mana ọ bụrụ na ị detụrụ nne nnọ na-eli ụnyaahụ ị bịara na be m mana nwa agbọghọbịa siri ọ bụrụ na ị nwara anwa detụ ya ụtọ ọ na-atọ pekepeke amarụ m ka o si sie nne nke esie ịmakwa na apụta ụtụtụ anụnwa ọgbọ m sị m nne ma ewe n'iwe na ọ chọrọ idula anyị n'ekpere o wee kpewe wee kpetuo Chukwu abịama kpetuo ndị mmụọ ozi kpetuo ezi nna anyị Virgin Maria ime ụlọ wee delu ji ọ dịzie m ka m nọ n'eluigwe nne dere ụbụrụ gị nke a ọ ụbụrụ gịnị ụbụrụ mmadụ nọ mba ka bụ ụbụrụ eke ịmakwa na ụbụrụ gị anaghị eche ka eweta ụmụ ma ncha were sara ya kịrịkịrị okwu na-ejide ụbụrụ gị sachacha ya ọ na-enwu zarị aghasa nwa nke a gwụọ gị ka abacha otu akụchisa gị isi wụsị ikwere o kpere kpetuo nna anyị dị asọ kpetuo ndị mmụọ ozi ekpere onye njọ ị ma na ihe nwatakịrị a na-eme bụ ka o mee gị ka ị kwete na ya bụ ezigbo nwata wee nabata ya chirinụ ka nwa gị nụsịa ya ka ịfụ ihe ihere n'ọkụnụ ị ga-ji n'anya gị fụ ihe m na-agwa gị biko ọ ịfụhụ dị mba o sonyesiri n'aka ya ka ọ dị ayoro bụ n'isi ka ịfụhụ ka ọzi uwe ụmụ nwoke o were yuji ukwu ọya maka ịfụhụ wee fụkọzie ihe niile a wee kweta na nwatakịrị a ga-abata gị bụrụ ezigbo nwaanyị a ga-anụ anụ mbazanụ m lee anya nne dere ama m na ejuru oyi jufere ofe ọ bụrụ na ịchụpụ nwatakịrị ahụ na be gị ekweghọ gị nye m ikikere ka nje ama m arụ ụda ọrụ a ka m goro okwu a rọrọ gị ya ka m deziere gị haziere gị okwu ọfụma ka nje tụpụ ya na be gị ike nwa m nwoke adụrụ m chaa ọ bụrụ na n'ezie nwa agbọghọbịa wụ ihe niile ya kọwara na ọwa agwọ bịara ịtụgbu onwe ya ma ọ bụrụ m ka ọ ya mba gị ka ọ ga-egbu ọma ntụgbu m ịma na oge na-adịrị anya Chukwu abịa ma bi n'eluigwe nke m na-efe ya eme ka ọ gbaa n'ihe ọ ga-agba n'ihe mana ihe mụnwa melụ bụ alụ ka m tụnyere dịka nne mmadụ nwa m nwoke ka ọ dịrị
mana ezi enyi m ọ bụkwa na ịrapụ m nwa agbọghọbịa bụkwa ezigbo mmadụ ọ bụkwa na ihe ekwenyelụ m isiokwu o so na promo Lele. Lolo. Udo nwa. Ịchọ ịsụ akwa? Otu ka nsa alụ m akwa. Okay. Nwa ka m mesa nri otu ka m bịanye gị aka. Nsogbu adịrọ. Udo, o nwekwa ihe ọzọ m chọrọ ịgwa gị. Gịnị? Achọrọ m nnọọ ka ị gbasapụ arụ. Ihe ọbụla ị chọrọ ime, ime ya. Nke ị chọrọ ime, emena ya. Achọghị m ihe ga-enye ndụ gị nsogbu cha cha cha. Nke Igbo ọbụlụ, bipụlata ụnadị. Achọrọ m ka ị wele ya n'obe gị. Maka n'oge na-etere aka anụbata gị ọfụma, ọ bụrụzikwa ụnọ gị. Udo nwa nsogbu adịrọ. Nsogbu adịrọ. Ịma ọ ya aga nnọlụ otu anụnwa na-eche. Maka gịnị? Na-ajụ onwe m sị, ihe a na-eme kịta, ka nne di m ga-esi we m? Onye ga-abụ nne di m echi, ka mụ na ya ga-esi bi? Ọ ga-anabata m ka nwa ya? Ka ọ ga-abụ nwa ya nwoke nụbata m, ọ bụla ọgụ na mgba? Ekwukwu m ihe a bụrụ ihe ọchị, ọ na-aga nchecha anya, obi mmiri na-amapụ m. Mana Ọchukwu. Ịma o nwee enyi m nwaanyị, oge niile ekpere bụ cheka nnọdụ ana na nka. Ụdị akọ na-adị m mma na ntị. enyi m nwaanyị oge niile ekpere bụ ka nne di nwụọ tupu anụbata. Chukwu napụ ekwensu ike. Wee sị nne nọdụ ịkwa mma. O kpewe ekpere otu a na ụma na onye n'onwe nkwa nne. Onye ọzọ nwanne nwoke ya chi bata ga na-ekpekwa ekpere ka mama nwụọ. Ọ dịrọ ọnụ mma nne niile ga-anwụsị. Biko mama ama nwụkwa, Chukwu napụ ekwensu ike. Kama na ihe m nwa bụ mmadụ ama nnọọ ndụ fụ n'anya m na-agba abụ ebe mma mmegbu nwunye nwanne m nwoke. Mba o. Nke a adịrọzi mma, mụ anakwa ekpe ekpere ka mmadụ megbuo. Obi amakwa dị mma ka mmadụ. Maka na ịbụ afọ na nwụ. Obi amadị mma ka mmadụ megbuo. Ka ka mmegodo ndị otu mmesa ka menye ga. Nleta akwa maka mmapụta kịta osiwe mkpu osigbuo. Kelekwan. Ọ bụ na-ekwusa sọsọ mmụọ ebe a onwe ebe onye ya nọ. Iwe ama m na anya m na-eme gị onye ma iji chọ ka m fee elu. Manya gị nọkwanụ nke ezikwa na onye ọ ya emezi. Kekwa nke maka mma gị ji efu na ụmụnne gị. Ụmụnne m fọdụ mma, onye ọbụla nọ ọfụma. Ọ bụ na obere nsogbu dị. Nsogbu? Ke nsogbu? Enwe ike ikwe na mma m na-agwa m na nwata nwaanyị ọbụla mma anụ ya adịrịla ime tupu m na-anụ ya. Na mmemme gị ife isi ya na ọ bụrụ na ọ dụrụ ime. Ya bụ ife niile na-ejugo m isi. Ife niile na-ajụ m isi kịta na amazụ m ife m na-echezi achọghịzi m eche uche ọfụma. Chedukwe na ọ bụrụ na nwaanyị adịrọ gị ime ma nne ya. Na mma agbanyere ya ụlọ aka ka ọ fọkwa ime ya anụ. Ya bụ ife juzi m isi na o mezi na amazị m ife m na-achọghịzi m eche uche ọfụma. Amazị m ife m na-echepụta. Ka ife anyị ga-eme. Ọma kwesịrị ịbụ na-ajụ gị. Ka ife anyị ga-eme. Nne, ọ nke na-emezi agadi nwoke ha nnọọ ka Ken na-asị mọmị m asịlọ. Agwatakwa m nke ahụ. Ifugo na ya kịta ọ chọrọ iji ego wee kwụ m ụgwọ. Gwa m kedu ihe m ji ego ya eme? Olee ihe m ji ego ya eme? Ife ji ego eme kakwa nkụ. Ife ji eme karịrị. Isi m kwuo, isi gị gaa were ego a. Were bara onwe gị uru. Maka na ọ bụrụ nwoke niile na nwaanyị na-ayọ oyi na-emecha n'ọdị na nwunye. So ife emekịta bụ ị ga were ego gị were bara onwe gị uru. Ọkwa ya? Mana iwe eburu m ya nnukwu iwe n'obi oge a. Ifu ka nne Ken si wee kparị m. Nwaanyị a kparịcha m ghasa ma aghasa. Ọ kparịcha gị gbasịa nkịtị. Kedu ihe m na-eme? Nọ na-ekiri ya. Ka m eme? Ewo, ka efi ya eme. Nna ọ bụrụ m nwa ka ọ kparị. Mma akparị ya ihe mma agwụ ya. Maka na ọ bụ na o si akwagharị nwa nwoke o kwụsịrị akwari ọgwụ ya kwaje ebe anụ a. Ya bụ na oluho n'oge ịnụ nwaanyị na oluho n'oge ịnụ gị na nna ata akwa n'ụfụ ụta ụta adịara fa ọnwụ na m nụrụ dị oge m
kwesịrị ka nnụọ di mụ na afọ ọ ga-anọkwa n'ebe a na-akpa ihe anyị na-akpa mana egwu ịnụ di na-atụ m ego ahụ nnukwu egwu na ife abụ ife abịakwu ezi kịta maka na oge ndị a agasigo ife abụ ife ya ekwu ife nchọkịkpe ime kịta anụnwa bụ ịnachi ya azụ ebe a ka nara ya ego maka oche nji obi ya ịghọta oge dị ilu Chineke na-enye gị di ịnụọ dị nke gị ịkago nka ịka bụ obere nwa ihe mezi bụ ije nnọọ ilu onwe gị ọlụ na alụ gị yọta iwee rata small ghọtago Mama chọba ya ọ bụ n'ime ụlọ ụka ka anyị ga-afụ ya Mama chọba ya ọ bụ n'ime ọhịa bụ ebe anyị ga-afụ ya Mama chọba ihe anyị na-ekwu kachakwa m ya na m hapụrụ gị nwunye m ka gị na ya nọ tupu aghọtara m ya elee ihe m kwuru ugbu ị na-aghọta gị hapụrụ anyị nwata nwa agbọghọbịa ka anyị na-enọdụ o wuru izu ụka abụọ mba ka mere gị ebere o wuru otu izu ụka ka anyị na-enọrọ ụmụ nwaanyị anyị amụọ ya anyị nwee ngwakọrịta akwa nwunye nwa ka ọ ya anọtụ mama ị na-achọkwa ife ị ga-asị na m sị ma ife ị ga-asị na nwata nwaanyị m kpọtara gị mere otu ele otu ọkwa maka ịma na ọma nkwe ọnwụ na ọ kwere ịkpọzi ya ajọ mmadụ ọ ya ka ị na-achọ ọkwa ya nsogbu adịrọ ọ sị na ọma nnụ solo n'oge naba iwe adịrọ ya adọkwa m ewu iwe nsogbu adịrọ ọnụ ọ mere ya gwa ya nwụrụ m okwu ka anyị chere anyị were nne otu ahụ ọ sị na ọma nnụ ọmalịcha ngabi ahụ bebi nneọma mụ na nwa m nwoke nọ na-ekwu kịta ka unu ya esi echi ebe unu si bịa na mgbede taa na mgbede eziokwu bebi ka anyị nọ tupu ike agwụbere ma chọbere ọmịna ịnụlụ ya ọgwa gị na-ekwu ị chọbere ịna aka m chọọ ịnọ nenu mama na ebe a Udoka na ebe a ọ na-enye m obi aṅụrị agabeghị m n'ebe unu na-echute mmiri na mmiri ifugo ọzọ kịta esi na ọmụ gwara ya o nwere ife ịnọ m gwara ya ifugo ọ sị na ọ chọrọ nne ihe anọrọ anyị otu izu ụka emesizie ọbịa kpọrọ gị naba enwe ebe mma edu gị eji ọ bụrụ ọsọ mmiri o igwusisia mmiri ndurukwe gị jee ebe ya ata anụ nchi na mmanya ngwọ ọ dịkwu na unu kpara ihe a akpa ọ nna anyị dị asọ kpara ya ọ bụrụ anyị kpaa nsogbu adịrọ bebi rigo nni mba ọ wee fisi o siri nne nne akwọrọ aka sie ọmalịcha m kedu ụdị ndụ na-ebi ife nke a kedu ụdị ndụ na-ebi ife a gịfe na nne m ama rapụ m aka ka m were aka nchọ nwaanyị nchọ gịga eme nne m ji eme ife a na-esiri m ike etu a degodo Rose nwaanyị mara mma nwaanyị dị etu a chọrọ nwaanyị na-agba mbọ n'ebe ọ na-alụ ọrụ dị obi umeanị jụọ eju dịka nchọ na nwaanyị ife nne m ife gbasara Rose kịta abụlụgo ife echefuru echefu ka ebe m ga-ebido wee chọba nwaanyị m ga-anọ kịta ka ebe m ga-ebido ebido nsogbu dị mma ka m pịa mma n'igwe ya ntị ka chịrịkwa mkpọ mma kịta ọ ga-awesakwa m ala ọ gasị na otego nchefule ka nsi nọkịta kpọbi ya taa ọ gasị na nnọkịta chefuo ya mana nwere ife dị ya ka m nwagodo oke m ka m nwoke ma nwere ife dị ya ekwuru na nwa m ga-anụ onye Katọlik enwekwana m ojuju afọ na gị onwe gị bụ onye Katọlik mana itoro oke ogologo
chakwa na ọcha karịa otu mmụnwa chọrọ. Nne, ọ bụ n'okwu m n'ọkwa Chukwu si ke m ga-egbuzi onwe m. Ka Chukwu si ke gị. Uri a idegakwana n'aka na ọkpa ka onye akwụna akwụna. Ọkachukwu si kuke gị. Mama. Ma ọla ntị ịgbajuru ntị gị niile ka ohu a gbara agba. Ọkachukwu si kuke gị. Mama. Ma eriri ga-echara n'ọkpa ka eriri nkịta. Ọchị otu Akachukwu si ke gị nne. Ọ bụzi nke egbe ibu n'anya. Amaghazinu m nụ. Mana nke a debagodi. Biko, kedu ka isi ekpedebe ekpere ma na-ejekwa ụka? Nne, m na-eje ụka mbọsị ụka. Tupu apụọ m n'ụlọ m na-ekpe ekpere ọfụma. Ya bụ na ọ gaghakwa aba. Ọ bụrụ na nwa m ga-anụ gị, ya bụ na ị ga na-ekpe ekpere ụtụtụ ọbụla, abalị ọbụla, ị na-ekpe. Nwa m ga-anụ nwaanyị ọbụla, ọ ga-anụrịrị onye ga-na-ekwu ọtọ ekpe ekpere awa 2 n'ụbọchị. Onye ga-abụ na-ekpe ekpere n'igwe a na-emegharị, enu a na-emegharị, ebe niile a na-enwu ọkụ. Ọ ya bụ na mmadụ kpọrọ akpọ n'ime Chukwu. Ya amaghị m ihe m fụrụ ebe ị nọ, amakwa m ma ọ ga-adabakwa. Mama biko, ibidokwa na biko. Nne, biko, gịnị bụ ọpịpịa? Kekwa na ụdị fere ife nke a? Nne, oge dị m bịa be m, ọ sị ka m bịa fụ ya, ka yubo je ka fụ m, ka anyị kwuo okwu. Ọ gwana nna ị ga na-ede aba nna aza ya. Ọ gwana nna. Ọkwa etu a ka anyị si eme ya. Ajụjụ ndị a bụ ihe ndị ị ga-agabiga na be m tupu ịbata dịka nwaanyị a ga-anụ anụ. Ọ bụrụ na ịzataghị ya, ya bụ na alụmdi na nwunye gị na nwa m nwoke aya abara. Nwa m ga-alụrịrị onye ihe gbasara Chineke na-anụ ọkụ n'obi. Kedụkwanụ chaplet gị? Mama.